ndị be anyị ekenekwa m unu nke echi ya zelu yes ndụ mmiri ndụ azụ ife ntị na-ata agwụghị ọnụ agaghị emechi yes abịara m ọfụma maka gịnị eji m eziokwu wee bịa were ezi ụka wee bịa ị anyị ga-afụ na ya bụ mkpụrụ a na-apị kemgbe na gịnị na ezigbote mkpụrụ dị ya bikos na ebe ọ bụ na ifuru onye oke okwu legharịba anyị ga-afụ onye omekome maka na good morning tọtara how are you isi na anyị a na-ekwuka gama na anyị a na-egeka na gị nwa na-egeka meant say yes ife njikwa ya bụ okwu bụ na ndị blọga na nke ikpeazụ a eketere ndị blọga ekete blọgas ọ dịka asị na blọgas na-emebi omenala Igbo no ndị blọgas abịara emebi omenala Igbo kama gịnị anyị bịara idozi omenala Igbo yes ife jisi na anyị bịara idozi omenala Igbo bụ na ọ ba na-ekwo na nkwụ na-ekwo n'ụkwa na-ekwo na nkwụ na-ekwo n'ụkwa mana ya bụ ife ahụ anyị na-eti mgbu na mechaziri mee gịnị mee because ị na-anya na ịntanetị today ịfụ na all native doctor niile ahụ ọ dị ka ha na-agba wọl ha achara na-ebido gịnị kụzibe ya bụ nkụzi omenala ahụ anyị na-eti mkpu na anyị chọrọ ka a na-akụziri gịnị na-akụziri ụmụ anyị because na ndị Igbo na ndị ụmụ ntorobịa na ndị na-eme mbilite kwesịrị ịma ife a na-akpọ root ntọala Igbo culture tradition ka esi agba nkwụ nwaanyị ka esi eme ego ka esi ajụ ese ihe bụ omenala Igbo ihe bụ nsọ ana nsọ ana adịkwa na Baịbụl onye bụ 10 commandments na ife ka ọ ga-abịa ime ịma na ọ na-asọ ana nsọ yes ya bụ okwu wee bụrụ sị ịnekwa anya n'akwụkwọ nsọ wee sị follow peace with all men and righteousness without which no eyes shall see the Lord. WhatsApp m ejugo more than 4,800 messages on one particular WhatsApp, and my international WhatsApp more than 3,000 messages concerning one particular person, which is Akwa Okuko Tiwaraki. Yes, if you see that I'm this in Bona, the people na chat for the last some Jpac again this again Akwa. More keep silence all this why does not mean I'm not defending. Man, and the man have go tag yam evil, tag yam too bad. So it's high time I come to tell the public that's not what even they said Monakwa. Even you know what even they said Monakwa because na Mua Bogani Ojemba Ewilo. Yes, even you know Mua Bojemba Ewilo Bona, he made me for joy today. Oh, with them na la lobim, I'll come to the public and do what? Chastise you. If all you think as na Monakwa bara war, abri for Zobuna. Na video mere wuterem. So I got to come to the public to chastise him. What is chastisement? Idoma de omazo. Idoma de akanazo. See na nehi mere. No bune here give nobi. I don't like it. And I believe so much. Never in that video. Nyabi Muhammad we bia we read go by bezo on go see a lot of conference call, a lot of call. People are now getting this and say, "Oh, what if any do page?" Come on now that particular video and that video be that drop where at that point all the guys now with a small panta. So people are not attacking Jpac again. They say, "No. What if any ceremony?" Because now every from now, bo actually attack is police. And they go to the says yes, because as can yonder na WhatsApp, and then I got my timeline, and then I got my inbox, and then I got my DM now see Jpac go and settle with Akwa. I want to let you guys know that I'm not bad this come on all video maybe here with them reply here. And since you reply here, now what you the goes on. Well chop that video home again adrom. All chop that video home adrom when you can make video mail when at that point or drop video nyama mechara chop that na video home adrom. So I got to tell you guys now only even ceremony now and nyama self put up okukwa ogbagu mo bu ndị na-akpa na phone ya gwa say oya say no only even ceremony na Jpac. Come and know that particular video mere olilum ju emegini olilum ju egbawa nwe say apa no na mma to meg ni biko no ndị na-adọm ka adọwuo batrị m biko no m na-apa na eso ịghọtara and m na ama eso because physically omejohom physically m wee mejo he kama no video ahụ mere ka nkanta wee gwa ekosidere gịnị dị n'obi so unu ejere je buru
news nke Bulgaria. No. Ụgwọ mmadụ ga-abịa mee video na Jpac riri poison. Yes, it's in travel bata land ya na hotel Aba. Land ya na hotel Aba afụbe ma afụbe na ma afụ ha anya land ya na hotel that night ka m je gbawa ọbara. Nyoba ọbara. So mabia na tag say na Akwa nyere poison because mụ na Akwa afro. O nwezie ka the things we mama affect through friends or maybe ndị ọjọọ maybe ndị na-ede m ma ọ bụ ndị na-egwu m anya ọkụ maybe na that day na mbịa bịa rụọ ọrụ or na ọmụnwa ya anchor event for complete 3 days. People will get a Jpac will not do this event and survive it. It might come from other angle or other places. To be frankly speaking with you, Akwa nyere poison and when Akwa or that day, I came directly go to hotel and lodge. That night I started vomiting blood. So when they chọrọ na aga egbu Jpac, maybe na egwu anya ọkụ na Jpac bụ nyanwa supplier mmanya 2.something million champagne eji wee mee occasion ọ na ọmụ ya arụ ọrụ mụnwa bụ event organizer. Maybe na Jpac ya arụcha ọrụ a na omeji isi epụta that one nwere ike bụ na Chineke ma nke ahụ amara maka nke ahụ. So ka ndị na-anya ata gị m sị m Jpac na Akwa nyere gị poison iwe na-ekwuru it's high time I come to tell you guys biko unu na-ata gị m onye ọbụla bịa na my WhatsApp again bịa jụọ m ụdị ajụjụ ahụ. I will not only block you but I will bring your picture on Facebook and drag you. Don't come to my WhatsApp and ask me gịnị na-esere m na Akwa or gịnị na-esere m gị na Akwa gịnị na-esere gị na Akwa. Ịjụọ m eme opte picture gị m na gị na atọgasị ya na Facebook o nwere ife na-esere m na Akwa. Since that time na Akwa akpọkọkọ na phone more than 2 or 3 times even more than 4 times. So to tell you that o nwere ife na-esere no, that video mere can chastise here and I believe so much he has taken correction. So I better I have chosen the path in Choro. So only when I choose your path, path. Thank you very much. Love you.